Nisi ma gwa gị na di plug wụ nganga Igbo radio show. Me nọrọ na nganga nwanne ma nke na-eme. You are sitting. Make way ọzọ sị gị, you are sitting on a haunting. Kulie ba ahụ ọsịsọ, kulie ba ahụ ka ị na-ebe ahụ eme. Kulie ọsọ, come. Ọkwụrụ ala nwanne m nwoke nwanne m nwaanyị ka ebe ya gbanye redio gị mba ka ebe ya donye 93 ka m kwuo ya sexily ka m kwuo ya sexily 93 oyi biko Mba ngwọrọ ya agwọ na 93.3 alụ eme ndị otu anyị achịbebere ụkwụ ụlọ. oke ezigbo mba were ya egwuregwu Igbo na Hot 93.3 FM ego bekee gị jeje mbe gị ji anyị ise gị jabịa ezigbo mba na Lagos ebe ọ bụla ịbari na-esi ka nyemefi maka onye nwụ awụchigo m ọzọ anọkwa m n'oche eze m biko Nwanneka Chidimma Full HD Chidimma ma nwa ka ebe nwa anọ dị sef Chidimma Italia bịa ka ị ga-akpọrọ m nwoke ma Amazi Nwe kpọrọ m ya onye ọbụla na-azọ Chidimma na mụ na ya nwere ndị business Chidimma ka m chọrọ ka ọ kpọọ gị ndị a na-abụzi ndị obi lewa Chidimma 93.3 FM ga-aka ịkpọrọ m nwiyo Sanoku a na-akpọ gị Chidimma na-akpọ gị nsị gị aja na obi m na ntị ha na-efụlọ m ịghọtago ka ọ dị ka that name a na-akpọ Chidimma. Alright, onye nọ na Lagos ma ọkwado onye na-anụbe maka Chidimma ọ na-asị Chidimma ke nke wụ Chidimma ke ihe ma enwe iyo of all people ya pụtasị aja ala obi ya na ọ chọghọ Chidimma onye ama na ọ na-achụ ngwa m agwa ndị be anyị nwee ike na-ajụ ke ewu Chidimma how far Chidimma wada ofu nwada mecha cupcake cupcake mana o nwere ka ihe si wee jee ọkwa student ka ọ wụ jebala sugar sweet o nwere ka ihe ji wee mee akwa ịwata na rest well ọ na n'udo mana ijide nwaanyị anọ m ekwu rapụ ụmụ single girls rapụ ha aka nke a ka m ama nchọ ka ikwuo ihe maka mama m na-eme nchọ ka m kwuo ya mana m na-ekwuye gee ntị biko ihe anụnwa bụ ịkwalite rapụ single girls aka rapụ single girls for single boys ya bụ ịkwalite national economy n'ọnụ ofe ebe ịghọta ihe dị na-agwa ịchịbaga ụkwụ gị ụlọ ụkwụ m na-abụ dị n'ilo ọnwụ gị maka m na-ekwu mama m na nke gị dị n'ilo dị n'ilo ama m gị na-achịba 2025 mana na ịchịbaga ụkwụ gị ụlọ nwanne m nwoke dadi hapụ ụkwụ ahụ ime room in fact na a na self contain nọ ebe ahụ maka gịnị Chidimma is outside Chidimma nọ n'ilo mana nke ahụ dịgodi biko let us coming back to egwuregwu ime nwere ihe nọ n'ime ya egwuregwu last week ka anyị bịa na Saturday si gị na anyị nwere third terms first term second term and third term last week ka anyị bịa ndị isi na a na-agba ọsọ ahịa gbakwa mbọ mana taa anyị ga-afụkwa ha ga-emenwe ihe dị n'ime ya ịgba nwere ọsọ ahịa ahụ ndị Igbo afụkọ ego n'anya how far ọwa eziokwu ọwa asị ị ga-emenwe ihe dị n'ime ya let us see nke ahụ dị nwekwa okwu ntabi ire ọbụla ị chọrọ inye anyị nwa nọ n'ime studio anyị na-echekwa gị n'ime studio mana enye nwe iyo efe ka okwu ka o si ha ya taa adịtaghị nwanne m nwa anabatago anyị niile na Wisdom na obi jos lewa m nke ikpeazụ ka ezi ka nwata nwaanyị a na-akpọ Chidimma ya esi wee jidetekwa sugar daddy na-emekwa ya normal doing so na-abụkwa onwe ka o si wee kụ ya like this kpọọ ya bebi ọkọ m n'ala o meelụ gị 1 or 2 jidezie fọtọkọ na offer you iche na ọsọsọ your personal belonging
ka ya esisi wee jide nwoke like this duna ya na mmụọ mana ọnya ka ijos ji na-awụnyelu ndị shuga dadi ghọtago ndị a na-abụ ha nụcha nwaanyị nke nọ n'ezi atọkarịa ghọtago ya akwa awụ alụmalụ onwe ya ị na-eme ị na-achọ God fearing Chidimma tago ejezina na-eme Chidimma ndị nke sewa sepu sepu na osefe anyị abatago n'ime nga gị radio show na Hot 93.3 FM nwe iyo na ego bekee nwanne maka isi emelu gị ahịa every Tuesday, Thursday na Saturday anyị na-anọ inye gị obi ụtọ na based on lamba based on major doings ebe ahụ ọ na-adị gị mma nna agwa gị ya steady landlord achụpụrụ gị n'ụlọ gịnị ị ga-agwọ ya nganga Igbo Chidimma ọ gbawalụ gị obi ọ gịnị ị ga-agwọ ya nganga Igbo njọ afịọla ajọ gị ọ gịnị ị ga-agwọ ya nganga Igbo ọ bụla ile nwanne ịdọ ya ilu ebe anụ ekweta na ọ na-eme ada ede nkwugheri n'akwụkwọ na agwa gị onye atụde ka m kpọọ gị na-agwa gị akụ aka ege ntị ka ịda afụ ụzọ ịda anụ ife ama gị tais n'anya ka emezi nwunye gị mmiri simenti na ntị anyị abatago ka emesi papawa kpoi Adapa $1. One and only. Guy na musa amu biko when you win the lottery. Ọ dị ka na-afịga aka n'azụ isi. A na-afịga aka n'azụ isi. You win the lottery. Okay, win lo. How Palace is Ogun State. Palace si Ogijo. Your map us no Ogun State. Okay, Ogun State. Ha, Ogijo akpagam. Echem na Ogijo ga-abụ Ogun State God. Oh, Ogun State. Yes. Onye ma Palace nna ahụ ka ego si adị mpa. Na udo dịkwa, ị ga-asarị ndịkwa. Nna asọ mmiri na-ezo ebe a nwere ike left, right and center. Obi na-ezukwa side ahụ, o kwebele fe. Amen si ị na-akọ ugbo kịta na. Ebe akụkụ ugbo. Mgbe ọ tara ugbo nke ndị ekwu mana ka anyị lepụtaba. Onye papa fichapịa eso na ọ nalikwala elu ụwa maazị ka m parago na-agụ obodo onye papa mpe ife dị mma n'elu ụwa Chineke mkpọ gị ngwa gị ka ị jizi eme ise mpa you na-eme na amasị m nna. Okay, mgbe isi na ị na-eme isi ya nche na onwe ka isi eme migration on Thursday. Onye Sebastian nwa mama. Onye nkụkọ nnọọ. Kewe na. Ihe obi ihe ndị ezigbo ya na. Nwanne ka eko si adị asa nọkwa hie ịdọ egokwa ilu. Na nwa adọ ego m. Ngwa gbuchala asa na wansan. Ada bekee ka m kene ego ada bekee there. Pounds and dollars. Ada bekee. Pounds and dollars. Why je mo ọnụ? Dalo. Hello nwanne. Donut. Nwanne ka ewe maka esa ide ebe isi akpa anyị n'afa gị. Na nkwa na Leki akpụ. Hey, so na Leki nke ya ka ị nọkwaba ya si ide. Nwa mfasa ebe a na. Mgbe ife mee na-abịa eme ịpụtara ya gbachalụ 1 or 2. Abi. Mana confirm ka anyị gbapụ ya ọsọ na based on ihe anyị na-eme taa. Ọkwa ifele egwu anyị na-akpọ egwu Chief Steven Osadebe. Imo egwu a ma this particular egwu, imo egwu a kịta. Ma ya na. Ngwa nye m ofu line na egwu a, nye m ofu line na dị egwu. Na nke agbadoba mu. Apị ọbụla egwu flavor. Ada pụta kene na ọgba egwu nji agba asa achụ nwaanyị pụtara ya bụ egwu eji enye nwata ndụmọdụ egwu ndị mpa ndị chagolo isi awọ n'elu ụwa. Ngwa nwanne ka mbubata anyị na the other side afịa ka ị na-azụ ọkwa ị ga-agbanwe ọsọ afịa ma adọpụta anyị n'ilu ọgụ asa onye Igbo ebu anyị ga-agbanwe ya na ngwa gbasa ya ọsọ afịa na bunye anyị afịa gị ka anyị golu. Adịta ya nwa na-erekwa agha rice nwanne ya rice ego na-ekicho ego rice ego na nchọ ego achọrọ m igo nke m meji wee mee weekend quantity m meji mee weekend like amen bag na anyị nwere nke ezigbo ya na 1 container ya ezulu m ije mee weekend one container na-anụkwa
about 50 million. Ya ka nna asị gị rice m ejime weekend ngụ ọjụbazie m how many pieces how many bags ọ ya amakwa m ka o si adị elu go Yes, na one container with 60 million. Oh, yeah, nah. N'ebe? One container of rice now about 50 million. Always open the door of getting here. Biko ị chọrọ ịgo aeroplane this month? I can go here. Ah. nwanne ngwale sị m the rice na resị m the rice ka m gbale ya ka mma ka o si adị based on na mụnwa bụ onye obodo edoghị ilu ema ọsọpụ n'ime afịa mana echi igbu m cha ndụ m based on ka ịsụọ m ya bayasị ide lesị m ya ozugbo na Okay. Akpụ n'ọnụ ka anyị ga-enye gị. mpa gwa m eziokwu ezigbo ọ na ị na-ele ebe one baya na-adọ ilu na-asọ ya na-azụ afịa na ị na-emezi ka ebe bịara aja amụ ọfụ ka o si adị elu gị na ngwa nye m one penta nye m one penta one ka ị lesịrị one penta one penta nọ na 2,300 2,300 maka nna atụ gị egwu ọkụ ya mfụ ilu go na mgbaba ọsọ ka ihe eji lesị m one penta 2,300 mgbe achọrọ m nke abụla ezigbo ya lesị m nke abụla ezigbo ego one onye oli ka ego mpa iwu ehudula ọmụ onye obodo nwanne na nọmba afịọma dusi ike daalụ nwanne mgbe ọ na ebe ọ na-awụnyekwalụ gị daalụ boy make wise clear road mpa I get why could now daalụ Ngagi Birthday Show Hot 93.3 FM n'ebe anụ aka ọ na-adị ebe every Tuesday, Thursday na Saturday. Nwanne m na Saturday bụ mgbe anyị ji eweta elu gị obi ụtọ na egwuregwu na ụdị pụrụ iche. Gị bụ nwa afọ Igbo ime nwere ife dị n'Igbo. Ọ bụkwa na ịdọ ilu based on na mgbe ị ga school na ọ nwere ka o si adị kpọọla anyị na hello mpa onye nna ayi network eyinyekwa gị uwe mwụda based on up and down. Ngagi Birthday Show Hot 93.3 FM 08182426591. Hello. Ọba ego na nna tetezie n'ụla. Ihe ọma sa. Asampete. Sa one and only. Ekele m gị. Hey daddy, onye isi nke ị na-akpọzi m ọga na ọka yala imelụ weekend. Mba butuo n'ọnụ a bụ ndị anyị na-agbalụ mbọ n'elu ụwa. Ehihie ọma nna. Yes sir. No. Ego mere ọrụ na-agakwa? Ọ na-aga ọfụma. Anyị nọ na-agbanye. Ndewo. Mpagwa na ya fa na side isi adọ ilu. Ndụ isi bara ya. Oyo mando. Asịnụ m na ị ga-atụ ụmụ ndụ mmanụ this weekend na iweluzie bayasi de konkosa na-ekozi m ọga nwiyi ọkụ kwa down mpa. Wiyo. Daddy. Ụbọchị ị ga-abịa bara ga-egbu nri ọkụkọ na. Hey, Bariga, this weekend akpọghị m. Bariga, this weekend adọghị m ilu nna daalụrụ nne nta. No. Anyị ziri ka eme multitude na Tom Brown na anyị ziri ezu. Elele o, nekwanụ m anakwa m ije anụ aja na ara aja ka m ga-anwụ dadde. Egwu ada atọ ndị Bariga. Mba ife dị mma anyị ga-adọ. Isi na egwu ada atọ ndị Bariga ngwabata nnọgbọ ka ime ihe anyị na-eme taa. Ka ịma na ndị Bariga kwadosi ike. Anọ m ebe na pizza atọ m isi. Ọkwa ifugoro na egwu na atọ ndị Bariga. Ndị Bariga. Mana iwugokwa aka full time. Ndị Bariga emewu ihe dị n'ime ihe a. Ọwa. Ị mere kele ndị Bariga kele ha. Ndị Bariga imenwuru ihe dị n'ime ya, ndị Lekki imenwuru ihe dị n'ime ya. Sị gị ọkwa ịnụrụ egwu a. Nganga Igbo Radio Show. Imenwuru ihe dị n'ime ya. Ileta egwu a na-atọ gị ka m na-akpọ Igbo na-asị yes. Mana asị gị gụọ ofu line n'ime egwu a, ga-emenwu ihe dị n'ime ya. Hello.
Hello, nwunye obodo. onye papa wa Ehihie ọma nọ. ehihie ọma nwanne nnọọ mpa. Go bọọlụ. One and only. Olee otu o chere akpọtụrụ? Udochiga. Ọ dị ka ị nọ n'ime ahịa. Nwanne gbatụta igwe okwu gị gbatụta igwe redio Ị na-anwụdo ha. Ọ dị mkpa. Ngwa dịka anyị si nọ n'ime ahịa ugbu a, ka a sịgoro na onwe onye nọ gị n'iru na-achọ ịgụrụ ihe ị na-ere. Ngwa let's go, gbaa ọsọ ahịa, let's see ma nwere ihe nọ n'ime ya. Okay, based on what you doing, you know. Doings nwere level. Ee. Nke a, ihe m na-ere bụ Eh? Okay, provision ka ị na-ele. Okay, Provision. Confirm. Ndị niile ị nwekwa ọ dịkwa NAFDAC certified. Nsị ihe niile dị ọkwa NAFDAC certified. I tell you. Ugwa ka o si adịnya anyị prices ya ka anyị kwobezi ọnụ. All depend the price na ka the price ranges wee dị. I am a member advert. I am a product. I ga-asị milk. Okay, na ihe mee otego m ṅụrụ milk and milk na-agụ m agụ. Enwe m ego m ji ego, achọrọ m nke na-adịghị oke ọnụ, nke na-adịghị ọnụ cha. Mana ọ na-enyekwa ihe n'alụ. Ngwa, gbaa ọsọ ahịa ahụ. Let me see. Okay, ị ga-enyenwu m ya 1,000. Ihe na-eme netwọk ebe ị na-adịcha dị mma cha. Anyị agaala ime afịa ka anyị kwụọ na ya pụtazie. Gwakuluzie daa butuzie mpa ndozi ilu n'ime afịa kwagharị ọnụ bayasị ide mmụọ adọ echi ya takwa azụ gwa ka o si adị. Mpa ihe fọsikwa gị na-abịa idodo m aka n'ukwu anyị abịazila ịnụ ọgụ hapụrụ m ka nje kwezie n'ọnụ na amakwa m ka o si adị elugo. Imeligo eziokwu ịkọvinsi go bụ ha igosigo na ị na-ede ekwe na onwere ka kọstọma pụọ na shọpụ gị ka ọ ghara igo afịa. Daalụ nwanne ị na-eme ọfụma afịa ọma. Onwe ị nwere ihe enye anyị okwu ntụgharị ma ọ bụ okwu ntabi ire? Okwu ntabi ire m na-asụpe n'ụlọ. Ganye na anyị. Achọrọ m ka ụlọ kwupụta okwu anụ a. Ada dara ada n'egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'ebe. Ada dara ada n'ebe. Ada dara ada n'elu egbe dị n'ada. Ọkwa ya? Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. N'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Chere kwuo ya ọzọ. So ofu mgbe ka ị ga-ekwu ya. Okay, Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada. Onye ka ị chọrọ ka ekwe dị okwu ntabi ire? Unu kwere ugboro ise. Ọ bere njọ ka ọ bụ na ndị abụgasị obere njọ nke mbụ. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. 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 Ke ka ime ngwa score. Number 1 na ịgba first. 1/10. Daalụ nwanne. Na I did too much. Thank you very much. Ngara afioma o. Na-enwetakwa ọzọ nọ mma o. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe dị n'egbe. Ada dara ada n'elu egbe dị n'egbe ada. Ada dara ada n'elu egbe. Ada dara ada.
Isi na nwere okwu ntabire weta ya ebe a. Let us show you na eme nwere ihe dị n'ime ya. Hello. Hello. Hi. Ada bekee. $1,000. Eyi ọma. Ekele m gị agbadara na-egbe adara. Ịlatala nga aga ofe nsala. Ọkwa ya ngwa onwe nke inwe ka nke a weta ya ka m mee ya gosi gị na m menwere ihe dị n'ime ya. Gwogwo nke m mere ka nkụ ọma m ya emenwe. Ngwa gụọ anụ m na nwa m. Ka nkelego. Wiyo. onye papa woto nna ahụ Wiyo n'obodo. bute kalịsịa onye ọma nna ahụ. Wiyo na-ekwunyere gị oyi ọma. Mpamụa na-agbara siren ka m ebu emergency nwee mkpọ ngwa ịda. Onye ọma apasino agege pensin ma mpaka ewe na. Dodi ajọ dọrọ n'ihu anya na. Confirm Mana weda na-anwe ka weda asị adị na-alụ. Onwe ka o si na-eme kọlụ bulia by wholesale na lụọ na ịghọtago mkpọ gị ngwa gị. Abi. Na for you now. Mba onwe ka o si edi biko goro sweta. Ọkwa maka Chidimma nọ n'ilo. gị kọtụ. Chidimma nọ n'ilo. Mgbe ya achọ Chidimma dị God fearing. Goro sweta. Ndụmọdụ dị mma ka m na-enye gị ihe ahụ. Mụ anyezie gị ndụmọdụ asoro obodo. Biko goro sweta dị mma maka Chidimma nọ n'ilo. Ị na-ede na-agbachasị maka fan belt. Ọ dịkwa ndụmọdụ. Ego bekee. Ọ ga-welu nke God fearing na-enye ya. Na-amịse afụrụ m gị n'anya ndụ gị ka m mkpa biko goro sweta. Thank you. Welu nke God fearing ilu ịchọta ha na kwaya. Chidimma ọbụla ị nwetara na kwaya dị God fearing. Ebe Na kwaya. Chidimma dị God Ije fearing. kwaya practice ịchọta Chidimma. Na ma ọ bụrụ na o kwezi gị chibazi ụkwụ gị n'ime ụlọ. Fan belt ga-akọ otu injin akụọ. Ọwụlụba m ga-ewere sowezi ene. Ịnụrụ egwu anyị kpọrọ ịnụrụ egwu maazị Ọsadebe anyị kpọrọ ị ga-agụnwa egwu a? Why you go side that ka ịgbanite na airport? Ngwa gbalie ka ma menwe ihe dị n'ime ya. Gbalie gụọ line nke ị ka like ya n'ime egwu a. Mgbe ọ sịrị pụtara ife anya apasino na Nenago. Ehe. Ọgwụla? ada. Nke a fọdụ ogologo nọ na ịnwere ewu ebido n'isi na amaghị m ka m ebido ewe ebe a. Wee bubazie ya na. mba nke abụla finofaino. Nenago. Ịgbaligo nke ahụ adịgoro mma. Ọ bụrụ finofaino na ịbọbịa aka akara ọkụ. Ukwu nwaanyị Owerri. Ịbọbịa aka akara ọkụ. Mba. Ọ dị mma nsogbu adịrọ. Ị nwere okwu ntabiri abi? Because n'isi na inwe nke ka anyị gụchara taa ugbu a na. Ịgba ọsọ afịa. Mba, o nwekwu ntabiri maazị kpọọ anyị bifo ya nwa abata. Ada dara ada. Isi na inwe nke ka nke ahụ ị ga-eweta ya ka ị ga-ahapụ ya mgbe ọzọ. Ka m jụọ n'ụlọ mana. Ngwanụ na anyị na-eche gị na weta ya. Muche na-eche uche na uche nwa ya enweghị uche. Muche na-eche uche na uche nwa ya enweghị uche. Muche na-eche uche na uche nwa ya enweghị uche. Ngwanụ mgbe ugboro ka ị chọrọ ya? Ugboro atọ. Ngwa, let's go. Muche na-eche uche na uche nwa ya enwere uche. Muche na-eche uche na uche nwa ya enwere uche. Muche na-eche uche na uche nwa ya enwere uche. Anyị adịrọ mma n'elu ụwa na. Ọ fọrọ ịbụ ọhụrụ. Anyị adịrọ mma n'elu ụwa malụ. Wetazienụ ya. Oge elu, oge echi ga-ana, oge elu, oge echi ga-ana, oge elu, oge echi ga-ana, oge elu, oge echi ga-ana. Ọ gịwa na-agụzi ha. Ajụche m ị ga-enye anyị, inyechi anyị agụzie ya. Ọ bakwa n'uru na agụrụ ya ọzọ. Ka ọ ka anyị gụkwa ya. Gụọ ọnụ na ya na. Ngwa kwue ya ọzọ.
oge elu oge echi ga-ana oge elu ka oge enu oge echi ga-ana oge elu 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 oge echi ga-ana ọ fọkwara ofu ọkwa gị agba ọsọ n'ọlụ a gị agba ọsọ n'ọlụ a ọ ga-agba ọsọ na ngwanụ let's go the last one. Okay. Nne mba na echefula ya o dete mgbado ka ọ ga-ewute mgbe m ichefuo. Nne mba na-abala mba ata niile gị ata niile gị abala mba na mba nwa ya na-ada mba. Nne mba na-abala mba na mba nwa ya na-ada mba. nke a kwa ezigbo concrete. nke a bụ ezigbote concrete nke awụrụ nke ọ awụ chọpụtara n'ime akpa nna mba na-aba nne mba na-aba Nne mba na-abala mba na mba nwa ya na-ada mba. Nne mba na-abala mba na mba nwa ya na-ada mba. nne mba na-abala mba na mba nwa ya na-ada mba. Nne mba na-abala mba na mba nwa ya na-ada mba. Nne mba na-abala mba na nda nwa ya na-aba mba. ọ bụla m ka oyi alapụta nna aja na obi m imerigo daalụ na nke a ka ị nọ nwudo m nke a nwezi isi nne m da na-abala mba nke imeligo aja na obi m thank you imerigo mba ke ndị a na-akụ aka ụmụaka na-akụ aka nọ gị nwa nwe nke mana ọ 2-1 no ọkwa ịma because na anyị nwetara 2-1 mana emeriri nta ngwa ke ka anyị si melie asị m mana m nwa meriri. oh yes anyị ka m ji na-akụrụ gị aka na mgbe ọzọ ka anyị mekwe ya ọzọ o daalụ mba na-abala mba ndị mba na-abala ya mba a na-abala agụ mba a na-abala agụ a na-abala obodo a na-abala agụ mba na-abala mba ndị mba na-abala agụ mba na-abala mba he na ịgbalịrị ị ga-awụta ha n'ime akpa ọ gịnị dị Hello. Hi. $1,000. mpa gbatụrụ dị redio gị ka anyị nwa anụ mmemme ngị nwa na-emekwa confirm ọkwa na-amasị gị nna anyị nna anyị ka unu ga-ebi ebe na ga-ebi na street for the state like this. ndị mba na-abala mba ndị mba na-abala mbamba anyị ọlụ anyị nna anyị ọ na-enye gị obi ụtọ ọgwụla onye papa bute karịsịa Ọ na-abanyekwa na ọ na-abanye life and direct na confirm mpagwana ya afọ anyị na-ebe isi akpọ iju gị ịgbatu redio gị mana nwere karịa ị nọ na leki ya akwa na ọ dịkwa ka mụ na unu ga-eme lunch ndị nọ si na leki tata kalilo ha na-apụtasị na leta na na-apụta n'ime leki ọ bụrụ iweta epụtakwa n'oge ntinyekwa nwụkwụọ olive oil na ngwa welo na nsogbu adịrị ebe ka anyị ma ka anyị si kpaa ya mgbada ya afa gị ịma na ịgwaba ya afa ya afa mbụ adị ama ada ama Ọnịcha gwara Obosi ọ nke a confirm efugodi gị ya amụgodi na ngị ya abụgodi gbaje adịte ya ada mmadụ chọ ịba alụghị mbesi ahụ ada ama mma agbapekwala isi m ngwanụ na-agba ọsọ afịa let's go there mana chere tupu ịgba ọsọ afịa ị nwere ike ịkpapụ ebe redio gị nọ kpapụgodo ebe redio gị nọ ma ị gbanyụọ dị redio tupu ịgba ọsọ afịa ngwa jee n'ilu ọ kago mma ugbu a ife anyị na-ere rice ngwa lesi na ya ndị ọma ya ofu bag kọrọ ihe half bag ndị dị ọnụ achọrọ m ịgụ quarter bag na anyị na-ere 15,000 yes ịmana nna akwado ibido campaign as president ụmụ iyo ya supply nwu nke m ejime campaign
Ma ke kwani ke bora ina. Ọkwa ihe bụ olu unu. No, ị ga-ewetagodo sample first. Sample. Ma emetago sample kuma. Emetago sample. Okay. Mana ị need sample. Ini di sample abi. Na. Kenchi ni di. Sample iji wee gosi ndị na-abịa. Sample ị ga-esi isi sie iwelu chicken donye n'enyi ya. Correct. Wetara m ofu olive oil. Correct. Lie mmalụ ka ọ dị. Ama ọ dị mma ka ọ dị. Sample now, sample. Okay. So I'm gonna take 1 pence. 1 pence ka m meji mee campaign m. 1 pence sir. America sir. Ndị abịa campaign na amelichi ya 1 penta. Ọ wụzi Jesus Christ mere dị Ama eyi ndị America the 1 pence. na wow nya miracle of on a guest on a kesi ebe da miracle me. Eletom ya mana. Ị na-ejekwa Bible school ife na adị eme etem ya. Shame Shame on you. Shame. Bible school ejelo. Imala ebe Jesus made that miracle. Onye ngwa gị nwa ma ya kweni ya. O mere ya n'Iweka road. N'Iweka road kwefula. N'Iweka before ilu Afia Ochanja. Chetakwa na Bibles etinye na ewepụna. No, Ofia ka ị na-ekwu. It's okay. Niyo. Daddy. So that 1 pence nga gwa na ga-etinye. Okay, mbọ. Etinye that pence ọ ga-aga everywhere. Onye nsifugodi gị ihe ejigodi ihe na-asagodi bụ Sabastika. Onye ọbụla bata shop gị ị ga-asagodi ya bụ nsaliko. Mana ọ dị mma na mba ya agba ka e wee lepụ afịa. Nwanne m ọ gbara o mere ọfụma. 1/100 over 10 ka ihe a ga-enye ya. Mba nye 7/10. 7/10 ụmụaka akụọla ya ka ebe ha nọ Chukwu emekwa ya kụpụ na aka eso ma bụ nwe 7 gbala mbọ. Ada ama n'enu ụwa nọdụ mma o anne. Anne nọdụ mma o. Anyị ga-enwe. Confirm nọdụ mma ezigbo mmadụ. 08182426591 akara ekwentị anyị WhatsApp line anyị 07080051850. Ada ama ọkwa n'ime nganga ka ị nọ. Yes o. Ada ama na Hot 93 FM ka ị na-ege. Yes o. Ada ama ọnwụ iyo na ego bekee na ebe a. Ada ama tata Ada ama ya na-emebe egwuregwu. Adịkwa ama Ada ama zitela anyị text message na 070 158 51 ọ bụla 50 na haba. Ọ dị ka ị na-anwụ. Ị na-anwụ ihe. 50 ihe Igbo kwere enwere dị ife. Latin. Hello. Okay, gbalịkwa ọzọ. Adịkwa ama ịchọ ịbata na line na-enwe traffic mana ihe atọ tam nke izuụka anyị emego first term, second term, ka awụ third term nke izuụka na Saturday 081 bụ moto ya aba. Plate number ya wụ 08182426591. Ekwela ka driver bufee gị. Hello. Hello, onye obodo. Onye papa Ada ama nnọọ. Ada bekee pounds and dollar. Yes sir, amụnwa naanị m. Keke na-emezi. Udo chigadị ama. Ejike from Ogun State. Hey, yes sir. Ndị Ogun nke anyị. Chere ka nke ahụ nke izizi gị ka ndị na-akwa aka pụta. Mba ha pụta n'ihe. Yes sir. Ejike dị ama. Ịbatago ị ga na-abata n'ihe. Onye papa. O nwere okwu ọ sị na anya ha. Onye obodo. Onye nna o ezigbo. Salum ji. Sụọlụ gị gwa oli ọsọ. In fact, ka ị gbazie na network news NTA now. Ka mgbalụ gị na network news. Tananana. Nke a bụ direct budget ọ bụkwa by nticha ihe anụ a bụ direct ịba na shop ede gị invoice ndị ezigbo na confirm nwanne gaa n'ilu nke okwu ntabi ire. Ngwanye anyị ofu ka egbuli ya ozugbo. Nwaanyị na-ele anya ele na ka ị na-ele anya ele. Nwaanyị na-ele anya ele ị na-ele anya ele ka ị na-ele anya ele. Nwaanyị na-ele anụ ele. Ị na-eli anụ ele ka ị na-ele anụ ele. Ụmụ na-achọ ya atabi ile tata. Nwaanyị na-ele anụ ele. Ị na-eli anụ ele
Lekki na-ele anụ elele. Ọ sị na gịnị? Eji m ọlụ this weekend mmemme nwere ya. Gịnị ka ịkpa aha gị ahụ ọzọ? Gịnị ka ejike? Ọ ga-apụ na line. Ọ ga-apụ na line. N'ebe ọ kwesịrị ime ska ọzọ na-eme ihe na-ewede gịnị iri ha ahụ? Nne ya were teketi dị ya. Hello. Ọ batagonu na haba ịgbazie nkịtị nnọọ ka ịmazi bus stop 93.3 FM. Ka ha bago. Onyinye Chukwu. Isi Lekki ma akpọ. Na ndị Lekki. Enwetara ya. Lekki nnọọ. Mọmị Nneoma. Ịmakwa nwaanyị mmadụ na-eti mọmị Nneoma. Ego n'ọnwa ya afụgo m ma misi nri. Mewenu love unu. Mọmị, isi? M bịalie lunch. Chidimma ya ejide gị. Gwa m ebe m apụta na Lekki anyị ozugbo ka ndọnye ilu gị efu taa. Kehi kpọrọ aha gị ahụ Nye ọzọ. m lokeshọn ozugbo ka ndọnye ilu. Kehi onyinye oke nke awụzi Chidimma nke awụzi onyinye. Onyinye ngwa nye ya onyinye lunch. Nye ya onyinye breakfast. Ka inye ya onyinye dinner. Ego bekee. Ka ma ga-eme instructions to the other side. Imegide blọk of destiny ahụ na-efia. Jee ka irie lunch enweghị onye nwa nke onye one. Onye nwa kwa ị na-alaike ya na-alaike. Negodo onu nwa sọsọ onu ga sef amel to go farm belt ozugbo gbalie pieces. Nke a sexy la. O jidego gị na. Ski one. Mba kịta ịbatabago onwe ezi no more ị ga na-abata everyday. Okay. And then abatakwala m mụ na-abatala ekwa. Ọtago. Na-aba n'omisa gwụsigo elu omo. Nekwe ndị si na-eji sparatus. Mgbala siren. Bọsa siren na ejibuje mụ na gị n'ụlọ ụka ụbọchị ahụ. Ọ na wedding day. Wedding day nke ga-eji fada. Mba, ọ na-epụtago na. Don't worry, keep it now. No more sparatus. Nsogbu adịrọ nke anyị na-echeji December ka anyị bịa meru no. Uyo na-aga fada. Okay, nje eche fada. Ebe kwanụ ka ọ na-eje fada. Nwaanyị ọba dalụrụ de. Ọkwa ịnụ ya na-akpọ nwee okwu ntabili ya enye anyị. Enwe m. Enwelo. Mana egwu a na-akụkịta ịmụ egwu a. Aga m egole. Ịmụ egwu anụ a kịta. Ama m aga m egole. Ị nwere ike ịgụ nwa ya? Ngwa ka m gụọlụ gị nke m. Onyinye Chukwu ka ebe akọ na-agụ onyinye. Ọ gị na-agụ egwu ego. Amala your problem. Ne nwata nwaanyị. Mma na ebe a. Onyinye abata n'ọgbọ na-asị gị ihe ndị anyị na ọ na-agwa gị esi ka m na ebe a na-enu na-aba anya. Nwata nwaanyị mụ na ya epotoli weekend a ka ị na-achọ blọk like this. Onyinye no thinking mụ na ya epotoli weekend. Echela ya eche nne na onwe ebe gị na nwunye o ji aza eje onwe ihe na-eji ime between the two of you hapụ ya ba. Ebe kwa mmago gate ya dị. Ma n'ebe already ka gate ya dị. Ị gaghị eje. Mesala ebe a na ntụ ọda. As far as ego bekee dị concerned. Kwewata onwe ebe ị na-eje nwunye. Nsogbu ada. Ihe a gị na onyinye na plan ọ ma work. Ọ ga-alụ ọlụ hapụ ka ahụ. Hello. Nwunye obodo. Onye papa wa. Nwanne ife dị mma n'elu ụwa ọkwa onyinye chi adọ ego ilu ka mụ na ya mezie ebe ha si. Ihe maka Ada $1,000. O jere travel. Ada nọ n'elu ụwa na-enwere obi ha nwere. Eziokwu na. Onye papa. Chai, sorry. 08182426591 akara ekwentị anyị biko jee. Hello. Onye nna. Ada asị ndo na-asụkwa n'ọra ihe obi iyo. Nwoke dị mma ana m ekene gị. Na ọsọ ọnụ gị ala dị isi. Na typhoid malaria ona. Onye nwaanyị onye isendigolu meseji a n'otu a. Anya ụmụ nwaanyị onye isendigolu meseji a n'otu a. I tell you, Pakewe na.
Na do ka. Afọ anyị na-ebe isi adọ. Ana skin e ku from Olile. No skin from Orule. Ka ka ndị way that side dịkwa. Na. Eya to ta abata mmiri zo na. Mgbe ọ nọ ma na. Ọ bịa dị mmiri daba na weekend ba CD ime call na no nọmba galụ na emetago ba CD kwa. Anọ kwa ịnụrụ egwu anyị na-apịa na based on ọsam kwa onye egwu n'ụdị egwu. Mata nwa ya na-abata ezi ka kpọọ gị amaka m ji topic. Mgbe onwere na just sizie driver ya butu gị ka ịnọdụzie dị na park ebe a chela. Another number skin. Nga gị gbere show Hot 93.3 FM oge anyị ji nwayọ kịta na-eje kwarapụ ada ama mana ọ ka bụkwa n'ime nga gị gbere show na Hot 93.3 FM sọsọ na ebe anụnwa ka obi ụtọ gị dị na Lagos gị bụ nwa afọ Igbo ma eme ife dị n'Igbo ịdọnye nwu ilewu ya based on onahụ si agwa gị ebe anụnwa donye ilu na 08182426591 ọnọdụ ya onye nna obodo nwanne ficha pure so kpoto mkpo Kelechi na-akpọ from Ketu. Kelechi from Getu okay Ketu okay nwanne ka ka da way dị now Ọlụkwa anyị nọkwa mana mpempe. Ezigbote mpempe baya si dey based on bending corner. Anna na-efo kwa something never na mkpọ gị ngwa gị. Confirm. Okay, ka inye anyị okwu ntabi ile. Ngwa drop oil ozugbo ka anyị wax ya alụ gị ya na. Nke a bụ obele njọ na ndị abụgasị obele njọ nke mbụ ụkọchukwu kwuru okwuchukwu n'ime ụkọchukwu dị n'ụkọchukwu ọkwa ya oke ụkọchukwu okechukwu kwuru okwuchukwu n'ebe ezi n'ụlọchukwu dị n'alọchukwu oke ụkọchukwu okechukwu kwuru okwuchukwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu okechukwu kwuru okwuchukwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu okechukwu ọkwa nji ya mwelu tọọchị chọọ tọọchị mwelu tọọchị chọọ tọọchị ọtọọchị ka ọchọọchị ka mmalụ nke ikwulu ekwu ewe n'iwe nya tọọchị ọkụ na tọọchị ọkụ ya were ya chọọ tọọchị kwa welu tọọchị chọọ tọọchị welu tọọchị chọọ tọọchị welu tọọchị chọọ tọọchị welu tọọchị chọọ nwanne obi adịrọ gị mma n'elu ụwa mkpọ gị ngwa gị na obi lewagodi gị iji ọsọ chọọ ka imebielu m ọmalịcha lips a mma ejulu ọlụ nke ndụ ezigbo onye obodo ọ dị ka ọ n'otu ka ito ma ịtalụ ezigboto masarati mkpọ gị ngwa gị nna onye emegheli agha fọtọkọ ya ịsọ fọtọpịọ nwanne ụsụ enwere ọnụ anyị nwere ilu na a na-asụ ọra nwanne onye si na ọ na-eme ebulu isi edo dị okwetezie na ọ na-eme nke ikpeazụ na afọ you fichapia na follow come direct so ọ dara dị mma kewu isi kekewu pa ya anọ m ekelekwa gị ị nọ n'ezigbote mpempe ịnọkwa n'ezigbote mpempe nga gị gbere show Hot 93.3 FM anyị ka ebunwu ofu oku tupu anyị na oku ikpeazụ ọnọdụ ya dadi monso isi onye obodo nna anyị mpa ọsọ enwere ọdụ na mmadụ ọsụ nọdụkwa n'ebe nna anọ n'ilu ọrụ na-anụ na-ekwu elu asaja ọsụ na-ene n'ilu m n'ịma na ilu nwoke bụ watermelon na nwoke dị ọsụ na-akwọ nwoke na-ade mmụọ
bai ka o si sọ chukwu na mkpọ gị ngwa gị nna ha ee nwanne ada ede nkwueli n'akwụkwọ ọnịcha ada asụ ọra fichapịa kpoto mkpọ gị ngwa gị na ee ụda egbe ndị nsọ tatao ụda egbe ndị nsọ mabịa tatao nna ee ezigbo nna maka oge anyị nwanne gwa na ya faide oke gwa anyị ebe isi akpọ mpa isi na ebe na Lagos akpọ ndị Leki bịakwa bọọdụ tata ndị Leki kwenu Leki nwanụ Leki fichapụ ya eso ịchọ ịnụ ọnụ ya mbadị nwa Jos na-anwụ ologo asa gwazie ya na-efele ya n'anya o tege ịlachabeghị ele gwachapụzie ya na o tege ịlachabalụ nwoke mmadụ ele One and only. I'm here. Thank you. So. Tụọ ya down na ka wax ya. Okay. Atụkwa m na papa Peter patara papa anyị papa Paul. Mgbe ka ị chọrọ ka ekwe ya. All those 6 times, all the more. Egwu anyị ji eme money na assembly mgbe wa. Ngwa let's go. Egwu anyị ji emekọ money na assembly na memorial. Ngwa Onitsha boys. Papa anyị papa Paul. Papa Peter patara papa anyị. Mma ga na-agụkwa nke m na-agbakwa ya agba. Papa Peter patara papa anyị papa Paul. Papa Peter patara papa anyị papa Paul. Papa Peter patara papa anyị papa Paul. Mkpọ gwa gị na adịte ya adịrọ m mmadụ elu adịte ya obodo bụ chenche na obodo bụ kọnkliti mkpọ gị ngwa gị na mgbe ịbatago na onye ịbata na ọdịghị esi bata na aga steeti ee mgbe ọnwụlọ na-eme ibe anyị kọmfa ngwọrọ onwe ka o si dị bekwa anyị ka anyị maa ka o si adị ezigbo nọmba 1 fichapịa kakao isi teu Papa Peter patara papa panye papa po Papa Peter patara papa panye papa po Papa Peter patara papa panye papa po nwanne nke nna ngwa gị na-abụ na Papa Peter patara papa papa n'elu ụwa ịta pọpọ ikwetego na ọ na-eme ewu oge nwakwa. Hello isi onye obodo ọkwa ngwa bụ anụ ọma na-anwụ mmiri nke ikpeazụ a onye ọma polos maka oge anyị jos gwuchala ụmụ Igbo ka anyị nalie maka injinia si ga ebulu egwu naba ọkwa injinia ya adịka ekenye ọsọ 430 nwanne gbuchala anyị na gbuchala ụmụ Igbo na Lagos ngwanye anyị aka anyị ma nọ ife anyị menwe ozugbo ntabi ọnụ m ngwa ị na-afọ anwụrụ afọ ka ị na-ata anwụrụ eji asa alụ ọwa ebe ọya si wee pụtala ife so anyị jizi asa alụ asa cream nye m ya ọzọ ka ngwa ya anointing oil ka ọ wụzi nye m ya ọzọ mpa anointing oil ị na-afọ ka ị na-ata anwụrụ ata ị na-afọ anwụrụ afọ ka ị na-ata anwụrụ ata ị na-afọ anwụrụ afọ ka ị na-ata anwụrụ ata ofe ya ka ọ ka bụkwa na ọ dịpendịzi ụdị anwụrụ asa ka ị na-enesi m ụdị anya chekwana iji ekwuru ihe a enezi nke onye sewa sekwu eyi sewa sekwu bịa okwu ntabire ga-aba akwa mana nsogbu adịrọ ebe anyị si pụta biko gbalịa ka ichi ụkọchukwu go hapụkwa ụmụaka anya bịa ya ihe nke ụwa anụnwa mmadụ kpebie enomine patri espiritu santi $1,000 ị naghị emuvugwa anyị
nekweru m anya biko na m anaghị emuvu gị anaghị emuvu anyị atọ ana m emuvu gị maka na isi ebe i mere ihe a wee pụtanụ na ọ ya mee nwanne nọdụ mma daalụ biko anyị baa n'ime mesages anyị nwee ebe a nke a si hello ka ọ sụrụ ya n'asụsụ bekee hello good afternoon my loving people just want to say hello to you anyị ekelekwa gị onye ọma ndị nke anyị ma m isi aha gị ebe ahụ mana onye nke a sịrị ehihie ọma ada dị ọra mma na nwoke dị mma nwiyo tinyere ụmụ Igbo niile n'ime nganga Igbo nwiyo na ego bekee unu kwesịrị unu kwesịrị onwe unu ma sikwa ka eme nganga ka anyị ga-eso nganga ka anyị ga-eso ma ọ na-ejeje ma ọ na-ala nganga ka anyị ga-eso nganga ka anyị ga-eso ma ọ na-ejeje ma ọ na-ala nganga nke a si n'ọlụ Ngozi from Ikorodu NJ nke nganga Igbo onye ọma nganga na Ikorodu biko na taa nke izuụka alago anyị ga-abịazi ọzọ na Tuesday nke izuụka ọzọ na-abịa n'iru biko onye m fụrụ taa ka m fụkwa ya next week ya izuụka na-abịa n'iru ma ndị na-anwụ anwụrụ ma ndị na-esi ya n'isi biko biko o nwekwa ụdị ihe mekwukwe ya ọzọ maka ndị na-amaghị biko ọ wee eziokwu na ihe anyị niile anyị na-eme ebe a wụfọ ndị be anyị mana o nwee ụdịrị ihe anyị na-agaghị anabata biko ịbata maka ndị ga-asịkwa na ego bekee biko ọkwa ole nyere anyị ga na-alụ ya ka anyị mee ya ọfụma ka ọ baala onye ọbụla uru ka ọ dịzie mgbe anyị ga-abịa ọzọ ma ọ bụrụ na ha eso anyị biko na-eso anyị na Facebook Nganga Radio, Instagram Nganga Radio, TikTok Nganga Radio. Ịchọkwa ife ihe niile anyị mere na mgbe gara aga anyị nọ na YouTube Nganga Igbo ịchọ isi anyị ozi maka ndị na-enwe akara ekwentị anyị n'ime fonu ha biko tinye nke WhatsApp 07080051850 nke a wụ WhatsApp only then phone number wụ 08182426591 biko onye afọ taa ka afọ echikachi fonu Nganga Igbo